You need see if now children and the class who had a batch of Poganaco. Mandy class I know we and no ever has him because shift. I talk no check with you know. I don't mean no check up on Jungana because shift got the or do no choice. Now, would you can put this one at one mobile or one at no lucho Jessica and a bagale game again, a bagale game. The mother now was an ass and a bagale game. Abawaba. Iwe onye Abakaliki nwe ihe agụtara ya so ihe ọsọ ga-eme ka iso n'ife a na-eme imepere n'ọnụ iwe Abakaliki asịkwa anyị niile bụkwa anyị Igbo niile bi Igbo niile asị Igbo niile bi Igbo kama na dialect ha niile abụrụ ofu ekiti bịa na sịkwa na Abakaliki mee nke Abakaliki mele nke mana asịkwa na Abakaliki niile bụ Igbo Abakaliki abụrụ Igbo anta Abakaliki bụ Igbo kekwere nke nna ihe na-ekwu na agbagodi m obi ọ na-agbagodi m obi kekwere nke jiri sị na Abakaliki abụrụ Igbo ke ihe na-ekwu na agbagodi m obi ebe ihe na-ekwu na agbagodi m obi maka kwanụ ke oke ọ bụ na ya bụrụ ndị Abakaliki ọ bụ na ya bụrụ ndị Igbo Abakaliki bụ Igbo asụsụ niile bụ Igbo Igbo sikwana na ya bụrụ oke ọ bụ na ya bụrụ ndị Igbo ọ ndị Hausa ka anyị bụta ndị Yoruba ọ bụ na ya bụrụ ndị Igbo kekwere nke jiwe na-ekwu mmụọ na-ekwu anyị na-abụ nwa na-awụtakwa okwu anyị na-ekwu kewe na ihe na-ekwugo na agbawa m obi amala m udu gị ebi ya n'ihi abụ ihe a na-ebere akwa onye ọbụla ma ifo nọ n'Ọnịcha kịta ifo na Lagos ifo na Imo ifo na Abia ifo na Enugu ebe ọ na-akpọrọ ndị Aba ọsọ na-eme ịbata ebe a na-eme mitin asị na onye a onye Abakaliki a na-eze ya eze Abakaliki adịghị eru anyị nso ihe na-ekwu na agbawa m obi ọ na-agbawa m obi ọ na-agbawa gị obi abụọ onye izi na-ekwu ya maka kwana ọ bụ na ha bụrụ ndị Igbo kịta gekwenụ nke na-ekwu mụnwa na-awọta gị mụnwa na-egwu na-awọta m gekwenụ ụdị gị n'ihi na-ekwu na agbawa m obi anaghị m awọta ụdị gị ya ọ na-agbawa m obi nke m na-ekwu na-agbawa gị obi ndị na-agwa gị ya si nsi n'ụzọ naghị agbawa gị obi na nke ihe na-agbawa m obi ihe na-agbawa m obi gekwenụ mụnwa na-egwu na-awọta na-egwu kama na dialect niile abụrụ ofu ihe Igbo niile bụ Igbo ọ bụ na isi na ya bụrụ ndị Igbo ọ ndị Hausa ka anyị bụta ndị Yoruba ke nna ihe na-ekwu na agbawa m obi ntị ihe na-ekwu na agbawa dịka asịfa na adị m ala ka nna anụ ya ihe na-agbawa m obi ọ bụrụ m bụ ihe mebebele ya ọ bụ ụmụ onye izi kwubele ya gị nwa kwufutekwana ụlọ ebe nna anụ ọ na-agbawagodi m obi ọ na-agbawa m obi ọ bụ na isi na ya bụ ọ bụ na isi Igbo niile abụrụ Ebonyi steeti abụrụ Igbo ngwa na ị na-ekwukwe na-aghọta m nwa na-ekwu na-aghọta Igbo niile bụ Igbo ọ dialect anyị na-ekwubie na a na-aza aghọta bụ ezi asụsụ akịta na Abakaliki mee nke Abakaliki oke ntụ nwa ofe ajụ nchọrọ ịjụ gị mbụ ya oke ka ekwenye ihe mee na eji wesị na ndị Abakaliki soro na ndị Igbo o wee bụrụ ya mgbachapụ a na-agbachapụ ndị Ebonyi steeti adịrọ mma the way we are treating these people adịrọ mma we are one otu esi akpachapụ ndị Ebonyi steeti a na-asị Abakaliki ịbụ onye Abakaliki like o nwebọsị mbara moto mmadụ na ibie na-akọ ọnụ the other one say ịbụ onye Abakaliki my friend onye si na ịbụ onye ebe because the woman said that she's from one town na Anambra the bus driver said onye gwara gị taa iwe onye Abakaliki na-abịa claim Anambra State like I don't understand ka ihe mere ndị Abakaliki let's stop the hate on Abakaliki Ebonyi State people we should stop it please let love lead anyị niile bụ ndị Igbo olu ndị onye ọbụla nwere olu ndị dialect the different ọ dị iche iche onye ọbụla nwere olu ndị ịghọtala that does not make them different from us we are all one we are all Igbos Bikonu, everybody from Abakaliki, treat them like your own sister and brother. Share this video and let the love spread. Can you help you now about the surgery here? We hand Abakaliki mel, we hand Ebonyi State mel. That word that day na moto bawa mobi. Most drivers say no Abakaliki ano. Meaning what? That most of us are using we are like that. But I am advising you, I'm pleading with you to stop it today. Let's make these people feel loved. Now, mother happy obodo, I want to happy obodo, I go another place. If you say onye Abakaliki na Anambra, if onye Abakaliki na Imo, onye Abakaliki na Abia, onye Abakaliki na Enugu, ị na-akọzi ọnụ. Why? Let's stop it, please. Ujunwa, anwala. Mụ na mụ ọkwa ihe ka anyị kụziere ndị mmadụ na-emezi ka ya sị na mkparị gị for real. Yeah?
Ọmụ na-ekwu. Ihe ndị mmadụ ọnwa agbagodi ma obi ihe ọbụla na-asị na ndị Abakaliki eme nke godi ndị Abakaliki na-agwa eme nke na ihe na-agbagodi ma obi. It is well. Just believe that one day things will change. One day things will change. Ndị Igbo anyị ga-aghọta. So my people, kindly share this video. We love you all. Thank you. Ujungwa ngwa blow kisses.